ụmụnne nne gị m ntị unu fụrụ nwanne anyị nwoke bụ onye nta mkpụrụ obi one of Igbo land brother Paul Chigbo. Unu fụrụ last video m fụrụ o mere nwe video m fụrụ yesterday a na-esecurate ebe ọ sị na o jebute ọfọ na ọ na ụmụnne emekarịa ife afa na-eme na ụmụnne ndị nya na afa ji were achụ nta mkpụrụ obi because business fa n'ụwa bụ business of kingdom business according to them. They understand me. O wee kwugidezie ọ dị ka ọ bịara ya n'alụ, o wee gwava ha ọ bụ na afa mekata ife afa na-emekata na ọ bụzi ya na ha chọrọ ka a skata dị tebụl a skatazie everywhere. Ịghọtago? O wee cheta na ọfọ nna ya bụ ijide ọfọ na eziokwu. Ọ ka nwere ya ọfọ nna ya, nsogbu adịrọ. Okay, na o chetara na ọfọ nna ya bụ gị na ijide ọfọ na ikwu n'eziokwu. Mana ọ ya apụta na social media, a native doctor ma ọ bụ somebody commit a crime, ọ ga-efesi onye afọ individually, ọ tagịa ya ndị let's go back to our root. To the extent na ọ qualified ma egwu ndị Igbo na-eti utu egwu ndị ụka to prove a point. After one day, one of our brother na-emekwa ife onyonyo na this ilu akwụkwọ a na-amị interview. O wee na-agwa m na gị na-abụbụ onye Igbo na Ronaldo na Messi abụrụ ofu obodo mana fa bụ Christians. Kedu ndị bụ ndị ọcha butere gị ụka? You don't know. Messi bụ onye Argentina, Cristiano Ronaldo wee Portuguese na Portugal. Because ha na-agwa unu okwu a because you know the genesis and the foundation of Christianity, and they makwuru the countries involved na slave trade. That is why onye dịka brother Paul Chigbo eji wee pụta wee na-agwa gị na onye nwanne na Messi bụ onye Argentina, Cristiano Ronaldo wee bụrụ onye Portugal, na fa na-abụ Christians. Because gị nwa bụ onye ụka ka hapụ ịkpọba gị one kind name. Enwere ife ịmadebe bụ onye na-aga chọọchị bata, you know nothing. Now, jụọ nwanne anyị nwoke a kịta na brother Paul Chigbo, because onye mgbazi onu ka ọ bụ ọchụ nta mkpụrụ obi one of Igbo land. Jụọ ya now ka ọ kọwara gị ife ndị ojii na-agabiga na Argentina. Go to Argentina, onye ma na ebe ahụ ka ọ make call and ask him ka ọ gwa gị the rate of racism in that place. Cause Portugal we make use of your Google na the percentage of and the rate of racism dị n'obodo na-aba Paul Gafa. Mana fa bụ Christian. Go to your Google and ask this question. Ka ha pịtaba gị afọ ịbịa chọba onye ga-ajụtanya bụ ajụjụ. Mana fa bụ Christian. Mana gị nwa bụgodo a black man, for them nwere kapasiti afọ gị fa dị superior than you. Kena fana abala law. Mean some of them not na South Africa. Onwe nwanne gị nọ South Africa ask question. Mana nwanne anyị nwoke bụ brother Paul Chigbo chọrọ iji wee justify mụ na gị na-abụbụ ndị Igbo na anyị na-agwa gị na Jesus wee fabricated name ndị ọcha bunatara n'Africa. And ọ bụ nsọsọ n'Africa. Mana faka wee cause more harm n'Africa than other part of the world. Go to Asian country, all of them are wake go up. Kina fada aka ife unu anyị na-akọ na be anyị. Enwere Christian nọ na China. Onwere onye Christian ihe weta kpali ya na China today fọmatị unu ya. Enwere Christian na Vietnam. Onwere onye Vietnam bụ Christian ị ga-eweta kpali ya today fu Joseph na that kpali. Ihe na-agwa gị go and do your investigation, you know. Go and verify if a na-agwa gị. If unu nwere ebe Christianity fa jedebe. Do you understand what I'm saying? And on your patala faji we malo onwefa, we na competing with the rest of the world. If a brother Paul Chigbo pụtara ife anyị Igbo eji wee cheta onye dịka brother Paul Chigbo uno ọbịara ụwa banye kingdom business. Ọbịara ụwa banye kingdom business na-achụrụ onye agwara gị bụ omnipotent, omnipresent, omniscience God knows everywhere, my niile that can do everything. Ọ na-akọtara ya mkpụrụ obi onye ọkụ azụ. Ihe a bụ ihe o ji wee bịa ụwa.
ihe anyị Igbo ji wee cheta brother Paul Chigbo na ọ bịara ewe iwe n'so for a fabricated name. Achọrọ m ịjụ gị ajụjụ, make vekene use of your brain. Kedu afa Igbo? Afa obere Emeka, afa obere Ifeanyị, afa obere Chidimma, iwe nọcha n'ụwa wee nwụọ. Maka o doro m anya kịta na akpọ gị afa gị ego ansa, mana ịgafe ọbụna mmadụ akpọ gị afa abụrụ afa gị enugo ansa. Then iwe nọcha n'ụwa wee pụọ, achọzi consult gị, chọzi ịkpọ gị afa, akpọbazie gị ahapụ Chidimma afa ya akpọ kpọba gị Jude. Will you answer? Will you answer? A fabricated name bukwu na ship eji wee transport ndị slave Africa bụkwa the same Jesus Rubek. Then anyị pụta na akọwara gị onye dịka brother Paul Chigbo agwa gị na anọ n'agha, ị na-anụ ọgụ, ị na-achụ nta mkpụrụ obi. Afụrụ m ebe ọ sị datụ na avamekarịa ife anọ achọ ka akpasasị everywhere dị nya nwe jeburu ọnya chigha azụ jeburu ọfọ nna ya. Do you understand me? Na o chetego na ọfọ nna ya bụ ikwu n'eziokwu na ijide ọfọ, iji ogu jide ọfọ. Agwara m unu dat na onwere ife manarị omenala Igbo. The tradition Igbo gwara gị kwụba aka gị ọtọ, ewe na ife abụrụ iwe ife gị, ala na nwunye mmadụ, etene nwaanyị ime, kwuru n'eziokwu. Onye nwaka ndị Igbo ji wee nwee ife bụ dat na mma ya echie mmadụ nse ma saa ya ile, gbuo ya ichi, gbubi ya ọdụ ka o nwee ike ikwe na-ekwu eziokwu, ọgbapụ akpụkpọ zodo ọkpa na ana the secret. Na ife ọbụla mụ na gị na-agbapụ n'ụwa bụ na ana ka o si. Ịkala ndị Igbo wee mara ihe, then ndị ọcha wee pụta wee manipulate the system ndị Igbo debegoro already. Anyị kara ịbụ dat na ọ bụ dat na anyị nọ na ya today, anyị kara ịma ebe anyị nọ. Enyi ekwu na ewetara gị education, western education ị na-agụ n'ọnụ na iburo grammar without practicing anything. Today ịbụ a civil engineer, kedu ife ị na-manufacture after the school? But a na-ekwu ya this, na-ekwekwu western education. No, ndị ọcha nyere gị civilization because you don't know the difference between westernization and the mmadụ dị civilized. Ọ bụ na ndị mụrụ mụ na gị na-aba dị civilized, fama nwepụta nwa ọgwụ fan ji azụ onwe fa ndụ, fama na-aghọ nwa, fama mkpu ọgwụ manufacture a lot of things because ịmara ife bụ mmadụ dị civilized. Ihe wetara mụ na gị na-abụ bụ westernization, not to civilization. Anyị adịgo civilized before ndị ọcha abịa, mana akọọlọ gị akịta anaghị na-akpa ịgbalagbada because ejigo religion wee rie gị. Agent fa bụ onye dịka brother Paul Chigbo, mana ọkwa na anyị Igbo ka anyị ncha niile. Anyị Igbo unu ebidola ịgwa ndị be anyị eziokwu. Time ga-abịa fa ga-eji aka fa chọpụta nya bụ eziokwu, because watch ya the standard Christianity nọ today na anyị Igbo abụrụ standard Christianity nọ 10 years ago na anyị Igbo. Ekenekwe m unu. O chetego na ọfọ nna ya bụ ikwu eziokwu na ijide ọfọ, ijide ogu n'ọfọ, mana ọ na-ata gị onye ọbụla mere ji Igbo tradition wee mee alụ gbuo mmadụ ma ndị ritualist. Ọ gwaghị nọ ndị let's go back to our root, kama ọ ya apụta gwazi gị nke afọ bụ eziokwu. Because if all they care is about to protect their faith, their kingdom, nothing. O nwere eziokwu va nwere ike iji because of Jesus tụwa asị. Fa nwere ike iji because of that religion tụwa asị ma ya bụ na protected ya. Does it make sense to you? Kenekwe m unu ka emesịa.